2021. Oh yes, n'eziokwu anụmdi na nwunye bụ ihe dị mma, onyinye nke si n'aka Chukwu wee bịa. Maka nke a ka eji sonyele Azụka Anakweze Okoye, Nze Chinyelugo n'Ụmụọbụ Ọka, ya na Lolo Modesta Raluchukwu Nwosu na njikọ aka anụmdi na nwunye ha nke anyị kpọrọ ịgba nkwụ anya on Saturday the 25th day of September 2021 n'ọkụ 12 p.m. nke ụbọchị n'anya nkwulu n'igwe. Ọhaneze, ikwu na ibe, ndị enyi ka anyị gbakọta na ngwulube ndị be Ọka Dịgbo Idego Family Compound n'Ụmụayọm Village Ọka ka anyị soro Nze Chinyelugo Nwazụko Enwegwu na Lolo Modesta Raluchukwu na anụmdi na nwunye bụ ihe dị mma, onyinye nke si n'aka Chukwu wee bịa. Ma lụtakwa na color of the day ga-abụ white, red and golden. Onye nụnya ka ọlibie. Ndị na-agbasa ozi ya bụ Studio Time, Akpamma Recording Studios, Ọka.